You are welcome to the 26th Sunday in Ordinary Times Mass. The chief celebrant is Father Killian, assisted by Father Paul, the chaplain, and also Reverend Father Godwin, who has come to study here from the Okigwe Diocese. In addition to all those our departed loved ones to be mentioned in today's Mass, let us specially remember in our prayers today our late amiable Monsignor Gray Gadibe, who at this moment is lying in state at Catholic Archdiocese Onitsha. His funeral will be tomorrow. Eternal rest grant unto them, O Lord, and your may perpetual light shine upon them. Christ Jesus, it is I will come to you in the silence. I will lift you from all your fear. You will hear my voice. I claim you as my choice. Be still and know I am here. I am hope for all who are hopeless. N'aha Nwa na Mmụọ Nsọ, ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye ekele ọrụ niile. Good afternoon. Anyị na-ekwu Mass nke 26 n'oge na-adanye na mmume nke nzukọ. Iji kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia, ngwanụ ka anyị nyochaa akọ n'uche anyị rịọ Chineke mgbe akwara njem. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara ụwa, onye nwe anyị ebere. Onye bịara n'ụwa ịkpọbata ndị ome njọ, Kristi ebere. Onye nọ n'aka nri na na-arịọ ndị Chukwu arịrịọ, onye nwe anyị ebere. Ka Chineke jupụta niile mee naanị ebere gbaghara anyị njọ anyị
duru anyị na ndụ ebe otito dịrị Chineke n'elu kacha elu ụwa n'udo dịrị ndị mmadụ ndị ime ha na-asọ Chukwu. Anyị etoro gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esepụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O site n'ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwe naanị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, na-arịọ ya, onye nọ n'aka nri nna, meere anyị ebere. N'ihi na sọ gị dị ya nsọ, sọ gị bụ inwe nụ, sọ gị bụ Jesu Kristi kachasị dị elu, nyere mmụọ nsọ ebube Chukwu nna. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, nna nnukwu ebere na onye mgbaghara gị, ka ị na-egosi na nnukwu ebere na mgbaghara gị, ị na-egosi ike gị pụrụ ime ihe niile. Biko kwukwasị anyị amara gị na-akwụsị akwụsị. Nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na mkpa ikwere anyị, bịa keta oke na aṅụrị nke eluigwe site na n'ime anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị dịrịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, mee ka m mata ụzọ gị, kụziere m ụkpụrụ ụzọ gị, duzie m n'eziokwu gị, na-agbazikwara m azịza. Onye nwe anyị, cheta n'obi ebere na obiọma gị na nna gị site na mgbe ochie. Echetakwala njọ mbe na ntorobịa na-adịghị ike. Onye nwe anyị, cheta m n'obiọma gị n'ihi na ịdị mma. Azịza. Onye nwe anyị dị mma bụrụkwa onye ezi omume. Onye nwe anyị dị mma bụrụkwa onye ezi omume. Otu a ka ọ ga-egosi ndị njọ ụzọ. Ọ na-edubakwa onye umeala n'ezi omume, bịakwa na-akụziri ndị umeala ụzọ ya. Azịza.
Filipaị. Asị unu ji ndụ anyị dị n'ime Kristi kpọrọ ihe. Asị ịhụnanya nwere ike ịkpalite unu ka unu mee ihe ọbụla ma ọ bụ mmụọ nsọ ahụ anyị nwekọtara ọnụ. Asị ọ bụ inwe obi ebere ma ọ bụ obiọma unu jiri kpọrọ ihe. Jikọtanụ ọnụ n'inwe otu obi na inwe ịhụnanya. Werenụ otu uche gbawa mbọ inweta otu ihe ahụ anyị na-achọ. Ihe a bụ so otu ihe ga-eme ka m jupụta na aṅụrị. Onye emekwala ka etoo naanị ya. Onye aghọkwala aghụghọ. Kama onye ọbụla ga na-achọ ihe ga-abara ibe uru. Were ya na nke onye nke ọzọ ka nke gị mkpa. Ka ị ghara inwe onye bụ ụzọ na onye na-achọ onwe ya. Kama ka onye ọbụla chewe maka ọdịmma ndị ọzọ. Uche unu kwesịrị ịdị ka nke Kristi Jesu, onye dị ezie n'ụdị Chineke, ma o kwedosighị aka ike na ịha n'otu nke ya na Nna Chineke. Kama o mere onwe ya ka onye na-apụghị ihe ọbụla. O werele ọnọdụ ahụ, ọ bịa dịka mmadụ. Ọ bụghị sọ na ọ bịara dịka mmadụ, kama o wedatara onwe ya n'ala, wee rubegide isi ruo n'ọnwụ bụ ọnwụ nke obe. Ma Chineke buliri ya oke elu, bịakwa nye ya aha kacha aha niile, ka o wee bụrụ na akpọ aha Jizọs, ihe dum ga-ebu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ihe niile dị n'okpuru ụwa. Akpọ aha Jesu, ire niile ga-ekwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, maka otuto na ebube nke Chineke Nna. Okwu nke Osebiụwa. Aleluya, aleluya, aleluya. Onye nwe anyị, okwu gị bụ mmụọ na ndụ. Ọ bụ gị ji ozi nke ndụ ebighị ebi. Aleluya, aleluya, aleluya. Yesu jụrụ ndị isi nchụaja na ndị okenye sị, gịnị ka unu chere? Otu nwoke nwere ụmụ abụọ. O jekwuru nke diọkpara sị ya, nwa m, jee ọrụ ubi m taa. Ma ọ zara ya sị, agaghị m eje. Ma o mesịrị chegharịa jee ọrụ n'ubi nna ya. Nwoke ahụ jekwuru nwa ya nke abụọ, ziekwa ya otu ozi ahụ. Nwa ya zara ya, nna m, aga m ejerere ya. Ma o jeghị. N'ime ụmụ abụọ ndị a, olee nke mere ihe nna ya chọrọ? Ha zara sị, ọ bụ nke mbụ. Yesu wee sị ha, n'ịbụ na eziokwu, ndị ọnakọta ụtụ na ụmụ nwanyị akwụna ga-ebu unu ụzọ abanye n'ala eze Chineke. N'ihi na mgbe Jọn omee mmiri Chukwu
jiri ịkwụba aka ọtọ bịakwute unu ekweghị n'ihe o kwuru, ma ndị ọnakọta ụtụ na ụmụ nwaanyị akwụna kwere ya. Ọbụna mgbe unu hụrụ nke a, unu emesịrị chegharịa ma kwere ya. Oziọma ozi ụwa. Oziọma Matiu kọwara anyị ihe Jesu Kristi na ụmụazụ ya mere na nkuzi ya. Ọ bịara bịa wefu amụma na abụọ. Onye ga-ekwere nkwa mezuo ya, onye ga-ekwere nkwa mezuo ya. Jee na mmụọ, aga m ime dị iche iche, emechi oche. Jee na mmụọ, aga m ije mechaa ya echegharị jee. Ndị mere Jesu ji bịa tụmara ha ilu a. Kemgbe ọ chọrọ ịgwa ha gbasara mistakes ndị nna nna ha mere, si ihe mekwala ya. Ka abụọ, ịkụziri ha ma ha tosiri ịdị na-ebi ndụ. Mistakes ndị nna nna ha mere, ndị Juu ka Chineke họrọ ha iji gosi ịhụnanya o nwere n'ebe mmanụ nọ. Meekwanụ chi n'etiti ha, kpọpụta Jesu Kristi, onye ihe omume ya bịara n'ụdị mmanụ. Jesu Kristi Chukwu ezie kpọrọ mmanụ ezie. Eti ndị Juu ahụ jiri na mbọ nabatasuo Chineke. Ekwe mkpa ahụ na Jesu Kristi ndị mere ekwe ha abaghị n'uche, onye abaghị n'uche ga-abịa ụwa ụdị bịara. Mgbe eji agwaga ahụ na enwere Mesaya bịara, ha bara n'uche na ọ wee ọrịa onye giduru ha jee merie ndị niile mere ga n'agha. Mgbe ọ na-akwụza Jesu Kristi abịala, nwa mmụọ kapịnta onye bịara asị mba ha agaghị Mesaya. Ha jụ up to today ndị Juu ekweghị na Jesu Kristi Mesaya abịala. Ya mgbe ahụ nabara mbọ mechaa jụ. Ndị na-anabara Jesu Kristi, ọ na-awụ ndị tax collectors, ndị nwa asọrọ ndị njọ, ụdị mmanụ Matiu na Zakeus. Ndị ahụ ndị mmanụ nwere asọrọ ndị ọjọọ, ọ ndị nabara ya. Ọ na-awụ nwa akwụkwọ, ndị mmanụ nwara na asa ahụ ndị akwụkwọ, ada onye na-akpụfụ ọnụ na-ewere mbe na ndị njọ, ọ ndị gbarala bịa nabata Jesu Kristi. Ọ na-awụ onye oshi nọ na akpụrụ ha na Jesu, onye chọkwara onye ọgwụ si ya chedakwa ma rula na alaeze. So ndị ahụ aprịpa ala maka ihe ọgwụ bụ alaeze nwe makwa kere ya. Ya na ndị chere si aprịpa ha maka alaeze ọ ndị nwere ya. Ndị Juu promisiri irubere Chineke isi, mejupụta their own side of the covenant. Maka na mgbe Moses chịrịla n'afọ kpọfụta ahụ ebe atagara ahụ, ekpere m nkwa. Moses asịrị ọ na ahụ na Chineke akpọfụla anyị, o kwekwara anyị mkpasị a na-enye anyị ala dị mma ebe anyị ga-enọ na-aṅụrị. Ndị ha anyị ga-ime, ọ chọrọ sa anyị fee ya. Ha sị na ọ bụla Chineke bụ anyị ga-eme. That was the promise. Chineke akpọkọkwana in as much as you keep to your own side of the covenant. Aga m etu unu. But Chineke mefọrọ ya mana ha onwe ha fail on their own part. Jesu Kristi aga na-akụziri ndị mmadụ sị nkwụla ikwe Chineke nkwa na ikwe nkwa atọ
ọ dị mkpa na ị ga-emejupụta ya. Jee na ụlọ ọrụ ya ma ị gaghị eje ebe o si eje ga-ekperisa gị echi. Mgbe e mere anyị n'akụkụ anyị dị n'otu Kristi n'ugbu a na-ahụghị eju n'onwe ha. Anyị nwere n'otu Kristi n'ihi na anyị nabatara Kraịst. E nwere mkpa dị iche iche anyị kwere. Mgbe a kpọbatara anyị n'obere anyị nọ n'ime ya, anyị mere baptizim, ejiri kpọbata anyị ọ baptizim. Mgbe anyị mere baptizim, e nwere ukwe eji ekwe ma emechaa mmanụ baptizim, mma iche na from the nuclear family. My husband is not my friend. My wife is not my friend. What I know, dinner one, make out by your friend. On a Wednesday, get them begin at the tomorrow. It was you know, we should have all that. All every made of that. I got Rogamuchile, said in an aka, Panilla and Equator. Can you make a bit of prayer? I cannot make it for that.
Igbo is not part of the covenant. Also, Chibisho, Epe, Belida, and the Manana, COVID, Namaka, Chapman, Unyama, Samana, official outfit that I will mask. All my patrosh, notion and dama, I have and then even come man, I actually watch a man watch out, man look out. Man watch a man make a so, Yama, Eke Killian, and you put a chineke, and I say, I can make you for that. Yana made you for that kind. What I want, or a will many people, I didn't know who match. National line, when they won the game of the national line, and the Nigeria, I pay and I'm going to get you visit money, get you from that way to go to Chineka now, or wash. Also, God has a okay, is not part of the covenant. You should keep your own part of the covenant. Onole, come Chineke Nimonia. In Hiki Mary, Chineke Magame, give me Nimonia. Onole, Meriki Monjo, Gabet Chota Chineke, Java Ragin Nimega. I said, go to screen, you got to job, Unola. I'm going to say, I have all. You want to be free. It's in the middle of the outside. They say, by skipping is some part of the covenant. And you want to speak in God. You want to do mine and I. Suffer one way out, Chineke. And I'm not allowed, I'm never issue. And you want to be most of my native very Chineke. And I do trust. Nebe Chineke ya na ama ịbata ebe ihe trust ahụ na ka kwa gwegele anyị tosuru ịbịa were ọnọdụ ebe adịba ofufe Chineke na trust and giving the promise, our baptismal promises to God for the moment. So anyị na-arịọ Chineke si ya biko nyere anyị aka ukwu anyị kama every time promises in our family, the promises when marriage. Because I keep here and because the family is the small church, ecclesia, the small church. I think keep working keep working, when I give faith, make it to stream to stream here and family. And he keep promises here. Chineke keep here. Ekwem n'otu Chineke nna ji nke niile onye mere eluigwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke bụ nna ahụrụ tupu ụwa tụ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu amụrụ anyị ya na nna bụ otu onye si na ya mee ihe elu onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ bịa gwogwo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọta ahụhụ ọnwụọ lie ya n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo ọrụ n'eluigwe nọrọ n'aka Chukwu ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị na-ebu
na ndị nwere ahụ ike, onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe m na mmụọ nsọ, onye nwere na-enye ndụ, onye siri na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-ejikọrọ ya na nna na nwa, onye si na ndị mmụọ ọma okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, epụta n'otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa na-abịa. Ekpere nke ndị kwere. Ka anyị were n'ụkpa anyị dị iche iche chee n'ihu Chineke onye ebere, rịọkwa maka mba nke ụwa niile, nke nzukọ na nke anyị niile gbakọrọ ebe a. Maka Pope anyị bụ Francis, Bishọp anyị bụ Terence, na ndị ndu ụka niile, ka mmụọ nsọ nyere ha aka ikwudosi ike n'ọrụ mgbasa okwukwe nke Chineke tinyere n'aka ha. Anyị arịọ iwe n'anya. Maka ndị nke Chineke niile, ka anyị na-achụnyere Kristi onye nwe anyị, ka anyị na-achụnyere Kristi onwe anyị dịka àjà iji nata ngọzi ya n'uju, nke ga-enyere anyị aka ịrụ ọrụ mgbasa okwukwe nke o tinyere n'aka anyị. Anyị arịọ gị dị nwere anyị. Maka Naịjirịa na ndị ọchịchị ya, na ncheta 10 afọ kemgbe anyị bidoro chịkwa onwe anyị, ka Chineke nọnyere ndị ọchịchị n'ọgbọ dị iche iche, ma wepụrụ anyị oke ọchịchọ ka anyị niile jiri ezi obi na-achọ Chineke. Ka anyị niile jiri ezi obi na-achọ Chineke anyị, ma were otu obi na-arụ ọrụ maka ọdịmma nke mmadụ niile. Anyị arịọ gị dị nwere anyị. Maka ụmụ okoro na agbọghọ na ụmụntakịrị ọgbakọ anyị, ka ha na-eto na amamihe, nghọta, nsọpụrụ na egwu nke Chukwu, ma na-eruwere nne ha na nna ha isi n'ihe niile ha si ha mee na-abụrụ njọ. Anyị arịọ gị dị nwere anyị. Maka onwe anyị, ezinụlọ anyị, n'ọgbakọ anyị, ka anyị nabata okwu Chukwu ka anyị nụrụ taa, ma jiri ọṅụ zaa oku nke ịdị nsọ na ime udo nke Kristi na-akpọ anyị. Anyị arịọ gị dị nwere anyị. Maka ndị nke nọ n'ọrịa, ọkasị Mrs. Patricia Ụzọka, ka Chineke gọzie ha ma gwọọ ha. Anyị arịọ gị dị nwere anyị. Maka ụmụnne anyị, ndị enyi na ikwu na ibe anyị, ndị nke hapụrụ ụwa, nke kasị oke Maazị Fide Fed, Nze Sir Jona Ejiofor, Lọlọ Agnes Ejiofor, Emmanuel Ikeja, Mrs. Elizabeth Ụlọ Adibe, Mrs. Elizabeth Adibe, Monsignor Greg Ejiofor Adibe, na ndị ezinụlọ Adibe, Ọnya Ọdịbe na Okeleke, ndị nke hapụrụ ụwa bụ ndị nke anyị buru uche achụ aja mkpesa nketa, ka ha keta oke nke mbilite n'ọnwụ. Anyị arịọ gị dị nwere anyị. Mkpanụ ka anyị rịọ ọnwụ Chineke ihe ndị ọzọ anyị bụ n'uche n'ụbọchị taa.
na-achọ gị biko elela ka njọ anyị ha kama were ịhụnanya na obi ebere gị mejupụtara anyị ihe ndị a niile site na Kristi dị nwa anyị. Amen. ụmụnne m na ụmụnna m ka jamana n'okpuru ihe ga-asụ Chineke nna ji kenele nara n'ọnwụ Chineke onye ebere nara onyinye anyị na-ebutere gị biko mee ka o mepere anyị ọnụ ụzọ ebe ngọzi gị si na-abịara anyị site na Kristi dịrị anyị onye nwe anyị nọnyere ụlọ welite n'obi elu ka anyị nye n'ụdị nwanụ Chukwu anyị ekele o kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị onye jiri ihe ebere nwere maka mmehie mmadụ kwere ka amụọ ya na Virgin Maria ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwa ọ nwụrụ n'elu obe bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe n'ihi nke a anyị na-esikwe n'ime ọnwa niile nke eluigwe na-edebega oge niile na-asị nsọ ị na-esi ezie sọ gị na niile ụmụ nsọ anyị na-arịọ ọchịgo onye ndị a nsọ site n'ịkwasa na mmụọ gị ka ha wee ọrụ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka ya were nara were achịcha nye ekele na otuto onye nwa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rugherie ụnụ niile nke a bụ ahụ m ka a ga-edurunye maka ụnụ
si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto onye yi ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụta na ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị ka anyị bunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị anyị ji umeala rịọ ka anyị bụ nne nata ahụ na ọbara Kristi ruo otu site na njikọ nke mmụọ nsọ nna cheta nzukọ dịgasị ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Terence na onye aka ya bụ Marcel na ndị ofe ọtara niile chetakwa odibo gị Elizabeth Eke onye si n'ụwa akpọrọ ebe o soro Kristi nwụsị na baptizim mee ka o sorokwa ya ọtọ na ikpeazụ chetakwa ụmụnne anyị ndị ji okorobịa gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ nwụrụ anwụ n'ime nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro gị anyị dị ngozi na-eke Chukwu na ndị apọstọl na ndị nsọ niile ndị mere uche gị n'ụwa a were kịta ndị ebere ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Yesu Kristi ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ n'ụtụtụ niile site n'ụwa ta ụwa niile ụmụnna ka anyị were n'ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo zọpụta anyị anyị na-arọ gị ụwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na ndị oge niile anyị were gọlata nsogbu niile were nchekwubere nso na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstọl gị udo ka nna hapụrụ n'udo nke nka nye ụnụ elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwe nke nzukọ gị nye gị udo na-edekọrọ otu mgbe niile uche gị siri chọọ ikwe dị ndụ na-achị ebe udo nke osebụlụwa dịrị n'mgbe niile ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo lee nwa atụrụ nke Chukwu lee onye na-ekpochapụ njọ nke ụwa a nwere isi ọma bụ ndapụ n'oriri nke nwa atụrụ Chineke
ụgwọ njọ, bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na mkpụrụ obi, ka anyị soro keta oke n'otito ya, ebe anyị so ya ekwupụta ọnwụ ya n'ụwa site na Kristi dị nwa n'anyị. Brothers and sisters, as we can use them another opportunity to thank everybody for sparing the time to be here. No don't get you. I want to say, when you know the other now, you're not so, and then the again, I am over here. Then I'm regular the presiding priest, but I'm doing. Father, thank you very much. It was such a wonderful revelation. And finally, I put the hearers as well as the doers of the word in the mighty name of Jesus. And Father Godwin and Father Paul, this one young Hamas, at the Lebamo, I'm going to take a barrel. Then, openly now watching with us for the first time. Because I recognize that if you are watching with us for the first time, you can just stand up so we can recognize you. Praise the Lord! Well, if you got one then at the end of the Mass, you need your contact so we can reach out to you. Start on your back. Okay, right? Yes, yeah, ma'am. Uchenna. Uchenna, no. It's my daughter, but the Naka Okay, no, you know I was saying. Yeah, Father. Reverend Father Eke Killian, our Father of Igbo Diocese. Ọnwa izu abụọ ka anyị wee bata obodo, abịara m ego akwụkwọ na mahadum St. Paul's. Ana m aga ịgụ kanụ ụlọ ebe ahụ n'afọ abụọ. Dịkwara m mma. Let's celebrate a special day or special event like that day, whatever you are celebrating, you will give the autumn, can you celebrate and rejoice with you as well. When the birthday happened today, the month of September. And of course, I was here now. Over an email I sent was rather the incorporation of our church. And to God be the glory, I am the way to incorporate our church. And offer one or two things. So the incorporation means that after everything is taken care of, any kobo, any dollar, any cent into in our church, at the end of the year, I get any tax receipt. So that can be the worshiping community.
that by the special grace of God, maybe next year, I will when tax collection, tax receipt for no anything in the church. So for that, I say, and food that we have. So that can bring here to the attention of the government. So when you're done at the end of the Mass, because I try to keep quite a social distancing, maintaining the protocols as usual. And I'm very pleased with the cooperation of everybody today. Because next month, I got more than this number by the special grace of God. And have a nice and wonderful week. And God bless you. Asla na ihe gara ejiri kwuo ya na August 30th of August August gara aga ka m gara eme Silver Jubilee ebe a achọrọ m iweta ya na Igbo Church. So anyị na-lega anya anyị na-lega koro anya before afọ na-abụ ya wụ m ike bụ ya anya na mme ha anyị ọrawazi ya ma ike agwụbeghị ya anya etigasị ya afọ all we know ike ga-ebu ya n'aha Jizọs. Anyị na-akwagharị onye ọla nze makwa eze na actually keep safe. Ndị niile volunteerla inye ọrụmaka ịhazi ya ọ nọ n'ọkwa standby mgbe ọla ọ ga-esu anya ọ ga-eme mara ngasa gị ga-eche ha na-eche so onye nwe anyị nọnyere ka Chukwu jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ.
Just for information, this mass was transmitted live over the internet. I sent out the links to you all before this. I'm doing such live broadcast weekend and then season. This. As you have been told during the introduction, Father Killian is supposed to be celebrating his 25th anniversary as a priest this year, but because of the coronavirus, this has not been possible. We are shelving this big celebration. And also, pray that God grant him many more years in the vineyard of the Lord. And to have a mini celebration of this, we are going to view some cultural display just to tell Father that we are standby and waiting.
Thank you.